Ọ gwara ka anyị bịa tata ka anyị kọwara Igbo na omenala Igbo na ọdịnala bụ ka ndị si eme, ka anyị esi mara ndị ife ndị na-eyi nsị na ife anyị na-ekwu, ka anyị chekwaa omenala be anyị, Daalụ. Ka anyị gọzie ndị be anyị, Eye. ka ndị be anyị ji na-akpasị na njọ, ka anyị gwa ndị Nollywood na ndị Nollywood na-asị na omenala Igbo wa alụ, na ndị nna nna anyị ha bụ ndị na fa bụ ndị ekwensu, kwa bụ ndị ekwensu wee mụta Igbo, kwa bụ ndị ekwensu wee mụta Ojukwu na Nnewi, kwa bụ ndị ekwensu wee mụta aka na ịbịa, kwa bụ ndị ekwensu wee mụta aka mmadụ Igbo ebe anyị kpara mmanụ chọọ transfer n'ala Igbo ka ọ dị ka obodo tinyere ọnụ. Ma ịbụ governor, ma ịbụ onye tinyere anya, ma ọ tinye ọnụ na omenala Igbo, ọfọ ọfọ ya eji ya. Amalaka na-aza anyị na onye jiji ọ na-akọ n'onugwu onu na omume egwu na kedu ka anyị ga-emenụ, kedu ka anyị ga-emenụ? Ochi egwu agbanụ ebe ọkụ na-eguzo n'onwe ya na-egwu na a na-agbanụ. Ana m eke n'ụwa niile gbara gburugburu ndị mmadụ nna ọ dịlị nwanne okele ekwe chi egwu agbanụ ọ dịlị nwanne onye ọma na Abuja chi egwu agbanụ ọ dịla okele ekwe.